ndị omekome a na-akpọ bandits agbaana ụlọ be fada nke ndị Katọlik ọkụ, ya bụ St. Raphael Catholic Church, Kafanchan Diocese, Kaduna State. Ya bụ ọkụ nke ha mụchanyere were gbagbuo otu onye seminarian a na-akpọ Stephen ebe ọ na-azọ isi onwe ya. Ukpo ọkụ ahụ were sugbuo ya. Ka mkpụrụ obi Stephen na ndị ọzọ nwụrụ anwụ zuru ike na ndokwa. Amen. Ndị onyokomite anyị mere ka anyị mara na ndị bandit ahụ bụ ndị nke mụchanyere ọkụ bịara n'igwe na-enweghị ụjọ ọbụla dị ha n'anya n'abalị ụbọchị Tọzdee were mụchaghị ụlọ ahụ ọkụ, ya na ụgbọala nke kwụ n'ihu ụlọ nakwa ụgbọ ọgbatumtum dị n'ihu ụlọ ahụ. Mgbe ebenebe dị otu a mesịrị, ndị uwe ojii nke Kaduna steeti gbatakwara na ebe ihe mere were kwuo na ha na-akpa nkata ka ha ga-esi were mara ndị nke lụrụ alụ ahụ wee nwụchie ha ncha. Ogbu onye akpa ntị jizi ohere a were na-ayọ ndị gọọmenti etiti nakwazi gọọmenti nke Kaduna steeti ka ha mara ihe a ga-eme ya nwa mbụna wee sụọ ya nni, maka na kwa ụbọchị ka a na-anụ otu akụkọ, o nweghị ihe a na-eme. Ya mere ihe dị otu a ji wee na-eme kwamgbe. Otu nwaanyị onye ọcha a na-akpọ Charidin Cook nke si na mba Amerịka awụchiena n'ala Naịjirịa n'obi aṅụrị were nala ihe niile nke a napụrụ ya bụ ndị wayo a na-akpọ Yahoo-Yahoo. Ndị nnapụ nke a ji ụzọ aghụghọ were họrịa ya nwaada nke Amerịka na ha ga-anụ ya, mana otu abụghịzi. Ihe nke ndị nticha mmadụ napụrụ nwaanyị onye ọcha gụnyere nde 19 naanị, ya bụ 19 million naira, nnekwute ụlọ nke a na-akpọ duplex, otu ụgbọala nke a na-akpọ Lexus 350, iPhone 13 Pro Max nakwa ihe ndị ọzọ dịgasị iche iche. Ọ bụ ihe ndị a niile bụ ihe a hanyere n'aka nwaanyị onye ọcha Mrs. Cook. Ọ bụkwazi ndị EFCC nke Naịjirịa bụ ndị nke nwụchikọrọ ya nwa amadi a na-akpọ Osas Ohoe, bụ onye nke eji Frederick Leonard were mara n'ihu akwụkwọ nke ịntanetị soshal midia. Frederick Leonard bụ aha onye na-eme ihe onyonyo ama ama nke ọma n'ihu akwụkwọ, mana ya nwa bụ nwa amadi Osas ji aha ahụ etichapụ ndị mmadụ bụ ndị nke dabara n'aka ya, dịka nwaanyị onye ọcha Amerịka si wee dabanye n'aka ya. Ogbu onye akpa ntị jikwazi ohere a wee na-arịọ ndị niile na-eme ihe dị otu a ka unu biko wepụ aka enwe n'ofe ka ọ hapụ ịha aka mmadụ, maka na otu ụbọchị enwe ga-aga ahịa mana ọ gaghị anata, dịka Osas si tọọ n'aka ndị EFCC were na-akọzi mmụọ nke chiri ya ọzọ. Ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị unu.